Yaba. Ndori mmadụ taa. Efu ya hụma. A caption n'ụtụ ụnyaahụ. N'ụtụ taa. Ọ fanwa kịta na-agba ọkụ. Olukwu adịghị achịkwa o. Olukwu adịghị achị. Don't mess with Olukwu. If you mess with Olukwu, you go collect. Odago. Ya bụ ihe a dị mkpa ịtọ. See them. Ndewonu ụmụnne m ndị Igbo ndị ọma njem ọnụ. Ekelekwa m unu. Ebe nsi ewetara unu ozi a bụ n'ụlọ ozi ndị sim.si ha asịrị FM. Aka m bụkwa nwanne gị nwoke 042 Solex, onye akụkọ ụwa. Ihe onyonyo a ị na-ahụ n'iru ebe a bụ ihe onyonyo nke si n'obodo Ọrụ Ukwu nke nọ n'ime okpuru ọchịchị Idemmili North na steeti Anambra wee pụta, bụ ihe onyonyo ndị ọrụ nchekwa ya bụ obodo zipụtara ebe ha na-egosi ụmụ ikorobịa mmadụ atọ ndị ha gburu egbu, ndị ha kọwara na ha jidere ha ebe ha na-ezu ori, ebe ha gara ịkpaka ụlọ ahịa mmadụ. Dịka anyị si wee na-ahụ na ya bụ ihe onyonyo, ha gosiri otu ụlọ ahịa nke akpa osikapa jupụtara na ya, bụ ebe ha kọwara na ọ bụ ebe ụmụ ikorobịa ahụ gara kpaka wee were ụgbọala mini bọs wee tinye na-ebukọrọ akpa osikapa na-adọnye na-ebupụ. Ha bụ ndị ọrụ nchekwa wee na-akọwa sị na o nwebuola ihe onyonyo ha zipụtara na mgbe gara aga, bụ ihe onyonyo na-egosi ebe ndị omekome a gara wee na-ezuru ihe ndị mmadụ dị iche iche. Ha wee na-asị na ọtụtụ ndị mmadụ ji ya bụ ihe onyonyo were maka ya wee kparịa ma ha bụ ndị ọrụ nchekwa n'obodo ahụ ma igwe obodo, maka na ha sị na ụfọdụ ndị mmadụ nọ na-asị na ego niile a na-atụkọrọ igwe maka ọrụ nchekwa na onweghị ihe eji eme. Ogologo kwa dị mmanụ ka mgbede, ya mere buru oche gị kpụrụ nso ma nọrọ ala ka anyị nyọ anya na ya bụ ihe onyonyo ma hụrụ ka ha bụ ndị ọrụ nchekwa ndị obodo Ọrụ Ukwu si wee gosi ndị omekome ahụ bụ ndị ha gbagburu agbagbu ma gbaa ha ọkụ. Ya mere a sịla na Solex si kama lere onyonyo ya, ma ya bụ ihe onyonyo dịka o si wee dị njọ n'anya ma ọbara ma ozu mmadụ ma ebe a na-agba ndị mmadụ ọkụ, ọ bụ ihe anyị ga-egosinwu otu ahụ. Ya mere aga m emechi ya bụ ihe onyonyo emechi, mana ọ bụrụ na ị chọrọ ịhụ ya bụ ihe onyonyo ka o si wee dị na-emechighị ya emechi, aga m etinye link WhatsApp channel anyị na ngalaba okwu ihe onyonyo abụ na comment section, ka ọ ga-abụ ịkpa ya bụ WhatsApp link aka obube gị na WhatsApp channel anyị ebe ị ga-ahụ ya bụ ihe onyonyo otu o si wee dị n'anya. Ịbanyekwana na WhatsApp channel nwa, ịgba mbọ pịa aka na ebe edere follow ka ị nwee ike na-enweta ihe onyonyo ndị ọzọ niile ndị yiri nke a, ndị na-anaghị apụtanwu n'iru akwụkwọ efere mba ụwa. Ebe ahụ ka anyị na-etinyewo ya. Ngwanụ ka anyị nyọ anya na ya bụ ihe onyonyo. Igbo bụ Igbo ndị ọma iji ema na-ekene m unu. Ife na-akọ kịta n'ụwa bụ 3 AM, maka na onye si na nne ya ama nlahụ ụla. We were alerted by 3 AM. A na-ekwu okwu security na everybody's business, adịkọ ife ọzọ ka a na-eme. Anyị nwetara unu video about 2 months ago na-abịa n'Ọrụ Ukwu bịa kpaka shop wee na-ebu ma mmanya more than 100 crates. Ụfọdụ kpọba ntọ si na security Ọrụ Ukwu enwere ifefa na-alụ. Ndị mmadụ kwuru a lot of things. I withdraw with I send maka eji na-akpali ma obodo. Ihe kwu na ụfọdụ na-ekwu na ego niile a na-atụkọrọ igwe for security na ọ na-eli eli na nwere ife o ji eme. Ndị security mechaa lie n'ude. Tata bụ 21st of November 2025. Ihe na-akụ kịta 3 AM. Anyị nepụ anyị fụ shop akpaka by this time wee buo rice with shuttle bus long frame na ya nwa na-eme na Umeji Junction by St. Joseph Catholic Church and Ezennaja Junction. Ịnepụ anya ị ga-afụ ozu nwa amadi ndị ụmụ okorobịa ndị nwe family pụta ka ha bịa tụkwa ọlụ etu esi atụ ọlụ. Mmiri wee tabido fa. Nepụ anya ị ga-afụ ndị bịakwa ka ha bụkwa etu ha si ebu. Mana mmiri tabido fa. Ndị anụnwa bụ ndị bịara ije. Ha bịara ije nwee ifufe ejiro, fa ji ma diga, ha ji ma mma, ha ji ma egbe wee bịa. Ndị a bụ ndị bịara ịtụ ọrụ. Nepụ anya ifu dị ọkpala mmadụ ka ọ pụtara, ha bịara ịtụ ọrụ etu ha si atụpụ bifo, mana mmiri tabido fa. Emesịa sị na security ha na-alụ ọrụ. Security na-alụ ọrụ. We first of all disarm them because na ha bịa buru ụzọ gbaba egbe. Ama na ha na-ejikwu ma egbe were akpagharị. Ndị security wee apprehend afa.
wee chalike ọfa nke ndị gbara ọsọ ejide ndị ejide moto dị n'ime obi anyị ka ya weta unu details ọ bụ na chifo akwazi unu ife ndị ọzọ si wee gaa ekenekwa m unu onye ebe ka ịbụ onye ebe onye Umuchu ahụ Umuchu ka isi abịa ọrụ ukwu ezu ohi everyday Ọnịcha ka unu si abịa nke mmanya ebubu na shuttle bus kedu ndị buru ya mana ịma ndị buru ya kedu ndị bụ ya ịma ndị buru mmanya a na-ezubori n'ọrụ ukwu stadium kedu ndị dị ya ndị agbara ọsọ bụ ihe buru mmanya oke ndị gbara ọsọ bụ ihe buru mmanya oke mana ịdị awen mgbe onye ka m bịagara ọrụ ukwu a nke a bụ izizi nso nke a bụ izizi si abịa ọrụ ukwu mana ịma na a na-abịa ezu ori stadium kwa ya ndị anụnwa bụ ndị ebe kafa bụ ndị Enugu steeti afa gị bụ gịnị Ebuka onye Ebuka Okonkwo bụ afa gị onye Umuchu ka vileji gị na Umuchu Amanasa na Umuchu Ebuka Amanasa na Umuchu Umuchu Anambra steeti mana ife niile asụrụ udo na-ekwu ma ịtụ ndị agụ na-eche mba si arụ ọrụ ka e mere nka ji na-eme ihe unu na-eme ọ bụghị ekwe ya sị na ịnọ Anambra steeti ọkwa ị na-achụ ndị dibịa ọsọ kedu ihe mezi ka ji nọ na-eme mpụ amaghị ma biko ebe ka ngwa ọgụ unu ji anọ na unu bụ moto wee bịa unu bụ bọọsụ wee bịa ka unu looduo ngwa afịa mmadụ tụ maka Krismas onye vileji anụnwa bụ ihe kpọọ na fon onye vileji abụ ihe kpọọ unu sonu bịa na ọ dị kedu afọ onye ahụ ihe ekwulile afọ ahụ kedu onye ọkpọrọ gbara ọsọ oke onye ọkpọ gbara ọsọ onye vileji a bụ onye kpọrọ mmadụ afọ si abịa na paakị rice ha Jehova nke usoro nne nke ndị agha anaghị arụ okwu nọkwa n'ọrụ maka igwe na-abụ ọgọ ọjọọ sị onye ọbụla na-eme ife ọjọọ na anaghị ejide ya ife ọ na-ejidego ebe ka famili gị nọ ha nọ n'Ọnịcha ka saịdị ebe ibi n'Ọnịcha Wọlịwọ saịdị ebe ka ibi na Wọlịwọ Akụnne street afa nwunye gị bụ gịnị Jesinta onye Jesinta Nwankwọ gịnị ka nwunye gị na-eme oke ọ na-abịa ibutesi ibunye nwunye gị ojelebe kedu nke bụ mba nwunye m na-ere bụ spices ka ọ mana nwunye gị mana ị na-abụ anyasị pụọ ụtụtụ pụta kedu ibi na-agwa ị na-eje jela nya unu chọọ izu ohi gwa nwunye gị niile eje na nke ya friend you might not be lucky the more i kwuru eziokwu the more ka Chineke ya azọpụta gị tata izi iso ha bịa look at yourself in pull up mana unu na-eje ebe ndị ọzọ n'ọkwa ya unu na-eje ebe ndị ọzọ nsogbu adịrọ ndị akpago mkpamkpa n'ọrụ ukwu akpago mkpamkpa n'ọrụ ukwu onye nke a ka ị na-ekwu onye nke confirm bụ ga ama ka na-ebiga ga-echikike ege ma aka ha dịkwa mmadụ na-agbadịkwa ọcha nọ na ama ọmụ ka m bidokwa onye nke ọzọ mmadụ onye ọzọ ebe a onye ọzọ ebe a ma mesa elu mmadụ onye ọzọ ebe a ya ebuchiri afọ nwa ọrụ ma buchiri afịa bịa seta ihe a nwanne na-akọta ihe a ndị ori mmadụ taa akapshọn n'ụtụ ụnyaahụ n'ụtụ taa fanwa nọ kịta na-agba ọkụ
Olukwu adịghị achịkwa o. Olukwu adịghị achị. Don't mess with Olukwu. If you mess with Olukwu, you go collect. Odago. Yeah, but yeah, didn't pay it all. Didn't pay it all. See them. Yeah, didn't pay it all. Nne ma na onye nke ya anya. Ọkụ ikirichala ya bụ ihe onyonyo. Ugbu a nke akụkọ ụwa gala ka m kwukwa n'uche m nke njibụrụ mmadụ. Na mbụ ekwesịbụrụ m isi ha bụ ndị ọrụ nchekwa daalụ n'ọlụ maka ọrụ ha na-arụ n'ichekwa obodo, mana ọrụ nke a ha arụtaghị ya chachacha. Kedu ihe ji maka ya wee na-ekwu? Mụ onwe m akwadoghị m izu ori, adị m akwado onye ọbụla na-ezu ori, mana ajụjụ m nwere bụ na mmadụ kpakara ụlọ ahịa wee buru osikapa, ọ ruru ihe mmadụ kwesịrị iji wee gbuo nwanne ya, gbagbuo mmadụ atọ, ụmụ ikorobịa mmadụ atọ, maka na ha gara aga zuo ori osikapa. Dịka m si wekwu na mbụ, ihe ọbụla bụ izu ori n'ụzọ ọbụla akwadoghị m ya, mana anyị bụ ndị Igbo ka anyị cheke n'echiche, ka anyị jụkene onwe anyị ajụjụ. Kedụzi ihe ndị ọrụ uwe ojii na-arụ? Kedu ihe ụlọ ọrụ ndị uwe ojii na-arụ bụ police station? Kedu ihe mere unu enyefeghị ha n'aka ndị uwe ojii? Kedụzi ihe ụlọ nga na-arụ? Ọ bụrụ na ọ bụ onye ọbụla zuru ori, onye zuru osikapa, si gbuo ya, mmadụ ole ka ga-adịkwanụ ndụ be anyị? Kedụzi ihe ụdị ihe mmadụ na-eme asịsị tụọ ya nga, ka a naghịzi atụ mmadụ nga na be anyị? Mgbe m kiriri ihe onyonyo a, ọ gbara m obi njọ, mgbe na-ajụ onwe m kedu mgbe ụdị nke a bidoro. Jungle Justice a na-ekwu okwu ya, ọ na-abụ onye ejidere n'ori, ndị ọrụ nchekwa na-agbafe hụ ya mgbe a na-achọ igbu ya ma gbaa ya ọkụ, onye ahụ abụrụ onye nwere chiọma, ndị ọrụ nchekwa napụtagodi ya, dowegodo ndụ ya, akpụrụ ya gaa n'ụlọ ikpe ma kpee ya ikpe. Ọ bụrụ na a ga-atụ ya nga, atụọ ya nga. Kedụzi mgbe ọ gawaziri gawa n'ala anyị wee rute nke bụ na ọ bụzi ndị ọrụ nchekwa na-egbu mmadụ ka ọkụkọ, onye egburu agbaa ya ọkụ maka na o mere gịnị? Maka na o zuru ori osikapa. Ọ bụghịkwa na ọ tọrọ mmadụ, nke o ji abụ na o gburu mmadụ maka na onye ahụ zuru ori osikapa, ori rice. Ndị ọrụ nchekwa obodo wee gbagbuo ha, wee gbaa ha ọkụ. Dịka onye mere ya bụ ihe onyonyo si wee na-akọwa, ọ sị na ha burugodo ụzọ wee kwakọrịta mgbọ, wee disarmụọ ha bụ ndị omekome. Wee na-ajụzikwa, kedu ọ bụrụ na unu kwakọrịtara mgbọ, kedu egbe ndị omekome nwa ji wee na-akwa ya bụ mgbọ? Unu egosi ya egbe, nke ahụ dịgodoro onwe ya. Mana ebe iji ọnụ gị wee kwuo na unu adisarmụọla ha, bụ na unu anapụla ha egbe ma ọkwa na ngwa ọgụ ọbụla ha ji, kedụzi ihe butere imechazi wee gbagbuzie ha agbagbu? Nke a dịkwa ntị njọ ma dịrị anya njọ. Wee sịkwa ka njụọ ha bụ ndị ọrụ nchekwa obodo Ọrụ Ukwu, ndị gbagburu ụmụ ikorobịa atọ a, kedu unu nwere ike igosi anyị ndị ugwu bụ ndị na-enye nsogbu na mpaghara dị iche iche nke obodo Naijiria bụ ndị Fulani terrorist, mmadụ ole ka unu jiderela ma gbagbuo ha otu a? Ka ọ nnọọ naanị maka na ndị nke a bụ ndị Igbo, o wee bụrụ na ahụ ụmụnne unu ka unu na-enwe ike, na sọsọ na ahụ ụmụnne unu ka unu ma agba egbe? Ọ dịkwanụ njọ o. Ụmụafọ Igbo na-agbadakwa n'ọnụọgụ. Onwekwa onye ọbụla egburu, ma egburu ya n'aka ọcha, ma egburu ya na o mere ihe ọjọọ. Onwekwa onye ọbụla egburu ochieta azụ. Ma nke ya bụ ihe rurula na onye zuo osikapa egbuo ya egbu, onye zuo ori rice egbuo ya egbu. Kedụzi maka ndị anyị kpọrọ ndị ọchịchị anyị bụ ndị dowere anyị niile n'ụdị ọnọdụ a, ndị anyị niile na-ahụ ụdị ego ha na-ezu, makwa na ụdị ego imirikiti n'ime ha na-ezu ma na-ebuba ma na-ebupụ ala bekee. Ndị ahụ dowekwara anyị niile n'ọnọdụ a, kedu ihe ha na-asị ha mgbe ọbụla ha batara n'obodo anyị? Kọwara ha aka. Mana onye zuo rice, onye zuo garị, onye zuo magi egbuo ya egbu. Ọ jọkwara njọ. Ụmụnne m ndị Igbo, nke a jọkwakwanụ. Ọ jọgburudela na njọ ma sigbuo nkakwụ n'isi. Oyi akwasa ahụ makwara onwe ya. Onye ahụ igburu tata n'ọgụ ụlọ maka na o zuru magi, maka na o zuru rice, oge ga-erukwa mgbe ị ga-achọkwa nwanne gị ahụ ka gị na ya soro wee lụso ndị iro gị ọgụ, mana ị gaghị ahụ ya bụ nwanne gị. Wee na-asị onye mara asụ ya sụọ n'odo, onye na-amaghị asụ ya sụọ n'ala. O nwere ike mgbe ahụ na-asụ n'ala ọ bụrụ n'ụkwụ gị ka ị sụrụ ya, maka na ọ na-abụ atụọrọ ọmara atụkwara n'ofeke, ofere isi tinye n'ọfịa. Ọ dị mma ka njedebegide ya ebe a. Gị onye ụwa, onye na-egere akụkọ ụwa m, ịmara nletu anyị si eme ya, denyere anyị ebumnuche gị, otu isi hụ ya bụ ihe nke ikiriri ugbu a na ngalaba okwu, ka anyị mara uche gị na uche onye adịghị ya njọ.
daalụkwa gị onye na-eso eburu anyị sonye. Ekelekwa m gị wee na-asị gị jide ka iji. Onye a sị ya jide ka o ji, ị mara na nke o ji kacha mma. Ekpere m bụ na Chineke nna ga na-anọnyere gị ọpụpụ gị na mbata gị, na-etinyere gị aka n'ezi ihe niile nke ị na-eme. Gị taa bụkwanụ mbụ ị na-ahụ ihe onyonyo anyị, asị gị nnọọ. Onye gị na ya ka nọkwa bụ 042 Solex, onye akụkọ ụwa n'iru akwụkwọ efere mba ụwa. Ya mere ọ bụrụ na ka m mere dị gị mma n'obi, nwanne biko ọ bụ na Facebook na Instagram ka na-ahụ ihe onyonyo a, pịara m folo. Ọ bụ na YouTube ka ị na-ekiri ya bụ ihe onyonyo, pịara m sọskraịbụ ya na mgbịrịgba anya n'akụkụ, ime ike na-enweta ihe onyonyo ndị ọzọ m ga na-ewetara gị n'ọdịnihu. Igbo ndị ọma njem ọnụ, Igbo mụrụ nze mụọ ọzọ, ekelekwa m unu. Banasị na ọ ga na-adịrị unu niile mma o. Ise, ngwanụ tụsawara m ihe onyonyo a na-atụsara m ya bụ ihe onyonyo na akara maka na share button. Ya mara gị mma onye nke m. Udo dịrị unu.